shall come. No more clouds in the sky, no more tears to dim the eye. All is peace forevermore on that happy golden shore. What a day, glorious day that will be. What a day that will be when my Jesus I shall see. When I look up. I walk watching. I thought to wall. I want to jump in Holia. I was them where Shaman Mona Gilda. I am going to see that. That is the deputies of Ezeonyenalu. And you will not dear. Now, what prayer? We are now Boku Chineke. Onye ife niile dị n'aka na-ahazi ife niile. Ihe anyị bịara tata wụ ka anyị bịakwa nka ebe nna anyị ga-anọ. Ka anyị bịa gbuo efi gosi ihe a ga-eji mee mmemme dị ebe a. So anyị na-akpọku Chineke ka ọ bịa gbuola anyị ụzọ kpeela anyị azụ. Onye ọbụla bịara ebe a ma ndị nọ ebe a ma ndị ka ya abịa abịa ha ya abịa n'udo. Ajọ mmụọ ajọ mmadụ ama akpọrọfa anyị jee n'ọlụ anyị ga-alụkwa anyị n'udo. Ajọ mmụọ ajọ mmadụ ama atụ anyị wee na-asị Chineke ebinigwe ya amazụ ife niile o nwere nke anyị ma ụmụaka ka anyị wee na-asa anyị n'afọ n'afọ ya bịa duzie anyị ụzọ anyị ga-eso wee mee ife a ga-eji afa ya ekele n'ụtụtụ. Nke a wee ekpere anyị ekpere kpere anyị ọyọ si na Kristo Olha aí, Banicio. That's not even a baby for me. I'm going to the presence of God. I think they're going to teach you. Go to that, even you. Go to that. I do it all, and I'm an eye, Jesus. I don't know where you want it. I will chance here where Marizana. I just will go sit down. Okay. Okay. Okay, from the okay. And na Pineku still they use. Which version of Pineku they use now? Okay, 19.
But which one? Ụmụnna nnọọ ụnụ anya ma ka anya ụnụ na-ahụra na ihe nwanne anyị nwoke n'iwere ebe a na-akwaturu nna ya anya na nna ya eru eru ebe ọ na-eje n'ihe ụmụnna maka asa ezu ekwe nwa nwa mana omenala ka a na-eme o meruo ya wee dịrị ya mma maka ole ahụ mere nkịta nwee ike ịnọchite nna ya ọfụma ngwa ga-awọdị mmanya atụkwe jide mechazi ebele atụzie mmanya atụ o Chineke ekekere ụwa anyị na-ewere ibe nwatakịrị a wetara ya na ụmụnne ya wetara na-asị na ibe etu esi eme onye gbuoro nna ya ebi nna ya gbuoro nna ya nwa na-eto igbuo nna ya ebiketa a na-asị na ya adịrị ya na mma na-asị na etu emere ibe ebe a kịta ọ ha naghị ọfọ n'aka ebe aja ajụgbughị n'oyi oyi elegbughị n'ọkụ na-asị na mmemme niile anụnwa Chineke ya eme ya na-enweghị nsogbu ọbụla imechakwa ya ife ijiri mee oge ha atọ ụmụnna dịrịkwanụ Chineke were afọ ọma gọzie ọjọọ ka anyị taa ya tata dị narị site n'aha Jizọs Kraịst atọ na nwa Chineke anyị akpọpụchana gị mmanya ọkụ na ọjị na-ada akwụ maka eweta nnukwu oke ehi a eweta nnukwu oke ehi a weta ọjị weta mmanya ọkụ na-eso ihe anyị ji eweta mmanya ọkụ ahụ ka anyị tụjụọ ala anyị na-asụ Chineke kere eluigwe n'ụwa anyị na-ekele gị n'ihi gị Francis na ụmụnne ya weta ndị ife ha ji were akpọpụrụ n'ụbọchị were akpọna nna ha maka nna ha ebichana n'ụwa na-ahapụ ha ha na-achọ ka ha mezuo ome itinye n'ala ịkwado ọnọdụ ya ọfụma maka agụrụrụ ojii eze onye a na-egbu ehi ya taa ọ iji wee sị ya nna ya dee nke ọma maka o mere nna ya ụmụ ya ji emere ya anyị na-asụ nna ya ebe ọ bụla ị ga-aga ekwe n'aka ndị Chukwu wee na-asụ Chineke onye kere eluigwe n'ụwa ụmụ nwaanyị ọ gwara gị okere mmanya saa anyị nwa anyị na-asụ n'eluigwe si na ya were nke gị na be Ezenye maara were nke gị ana Ezekoro were nke gị ana Ozuzu were nke gị ana Okpo were nke gị ana Ekwulobia were nke gị ezinụzọ were nke ya ụbọchị taa ga-adịrị anyị mma ndị ga-egbu ya ejighị egbuji aka eji egbuji ụkwụ ndị ji ata ya ata eji atata ihe ọjọọ ha ya atata ngozi ewu ya edebere ụnụ ka anyị were na-eme ihe dị na nke anyị eji ha dị iche ọ ga-agaziri anyị nke ọma ihe niile a ga-eme na akwamozu a eje ha anụ gbata ihe eji na-anụ ihe ọma na ya emechaa ya enye Chineke otuto n'aha Jizọs No, only 30 who get it. Ọtụgo na ana jide mwa ebe ahụ ka jide mwa ifere gị Francis na-agba ọsọ yoro ebe ebe ahụ gbuo niile ka ọ tụọ ma ba tụọ na ana Why you can egg? Because what can I have again?
Afọ m ọwụ Nze Francis Ugochukwu Ezeonyenalu. Dịka anyị fụrụ n'ụzọ ụtụ a igbupụrụ nnukwu efi a, gwekena anyị famili iji wee na-egbu efi n'ụtụ a? Ha na ji egbu efi n'ụtụtụ awụ na ọkwanụ ka m gbuoro ụmụnna m efi na iji kwado mmemme idu na nna m si eje nke ọma anyị na-akwado. So omenala nna m ugbuoro nna ya, so nke anyị na-edu na anyị ebukwaziri ya. Dịka a na-abanye mmemme ịkwali nna gị ugwu ikpeazụ, kedu ọfọ pụrụ iche ya agọọlụ ezinụlọ ụlọ ya na ndị niile ga-abịa maka nnukwu mmemme a na-akwado? Na mgbe ana m asị Chineke na mkpụrụ obi m ada ndokwa ọ na-agọzi bụ ọha na eze ga-abịa ebe a ka Chineke duo ofe buoro ụzọ kpere azụ rutefe n'udo. Ife niile a ga-eme ebe a ka Chineke nọnyere onye ọbụla ka emee ya ka ọ gazie ọfụma, ka o ji awụ mgbe e mesịrị ya onye ji ana ọ nọrụkwa na udo na mfe dị iche iche. Kedu afọ e toro gị? Afọ e toro m bụ Ugochinyere. Ya ekene gị n'ụdị pụrụ iche. N'ezie, adị n'onye ndị mmadụ ha tara ahụhụ, ma olileanya ha jupụtara n'uju nke anwụ. A tara ha obere ahụhụ, ma ha ga-anata nnukwu ụgwọ. Chineke n'onwe ya anwalela ha, were chọpụta na ha tosiri ibinyere ya. Ọ nụchala ha dịka esi anụcha ọlaedo n'ọkụ, bịa nara ha dịka aja nsure ọkụ. Mgbe oge nke nleta ha bịara, ha ga-achawapụta ka ihe dịka iberibe ọkụ si adapụta n'oboko ọkụ. Ha ga-achị mba niile na mmadụ niile. Di nwere ga-abụ eze ha ebighị ebi. Ndị ahụ chekwubere na ya ga-aghọta eziokwu. Ndị kwudosiri ike ga-ebinyere ya n'ịhụnanya, n'ihi na amara na ebere na-eche ndị ahụ ọ họrọ. Ọ na-echekwa ndị nke ya niile. Okwu nke oseru Come,
Oh, their song, the God and the Philippines. Ebe obibi anyị dị n'eluigwe, ebe anyị na-atụsi anya ike na onye nzọpụta anyị bụ Jesu Kristi ga-esi bịa, onye ga-agbanwe ahụ anyị dị ala ka ọ dị ka nke ya dị ebube site n'ike nke mere ka o debe niile n'okpuru ya. Okwu nke ose brụwa onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Jesu kwuru sị ha na-ejighị mmanụ ọkụ, ma ndị ahụ maara ihe buru ite ọkụ na mmanụ ha. Mgbe onye na-agba akwụkwọ apụtaghị ngwa ngwa, ụra tụbara ha, ha were ahụ. N'etiti abalị, mkpu dara sị, leenụ onye na-agba akwụkwọ, pụtanụ ka unu zute ya. Mgbe ahụ ụmụ agbọghọ ndị ahụ niile biliri gbalie ite ọkụ ha. Ndị nzuzu ahụ gwara ndị nwere uche sị, biko nyetụnụ anyị mmanụ ụlọ, n'ihi na ọkụ anyị na-anyụ anyụ. Ma ndị ahụ nwere uche zara ha sị, eleghị anya mmanụ anyị ji agaghị ezuru anyị n'ụlọ, kama gaa n'usoro nke ụlọ n'aka ndị na-ere ya. Onye na-agba akwụkwọ batara mgbe ha jere ịzụta mmanụ. Ndị dị njikere soro ya banye n'oriri agbamakwụkwọ, emechie ụzọ. Emechaa, ụmụ agbọghọ ise ndị ọzọ ahụ abịaruo na-arịọ sị, onye nwe anyị, meghere anyị ụzọ. Ma ọ zara ha sị, ana m agwa unu eziokwu, amaghị m ndị unu bụ. Ya bụ, na-echenụ nche, n'ihi na unu amaghị ụbọchị ma ọ bụ oge ọ ga-abụ. Ozi ọma nke ose bụrụ ụwa.
so n'ọnwụ anyị na-anaba anyị. In death we go to our home. Asị m ahụ ise Jesu ekpele ihe ọgụ akụkara anyị nwanne anyị nwoke na ihe onemone nchere wematacha ahụ ise Jesu ọnụ ma tupu ụka abịa ndị mmadụ ọnwụ na-adị ka nnukwute ihe arụ mere. O nwere obodo aka na-arụ onye nwụọ eje gbaba afa chụba aja sị na arụ eme, mana ahịa ise Jesu mana ọnya ka a na-ekwe n'ikwu. Jesu Kristi pụtara gbanwee ọchịchị nke ọnwụ ọ bụrụ ihe aṅụrị. Ọnwụ ya site n'ọnwụ ya ncheta mgbe anyị na-asị site n'ọnwụ ya iwepụta bulite nchekwube anyị. In death we have hope. Anyị na-ebe akwa na nwanne anyị na anyị enwe nchekwube na o nwere ebe ọ na-aga. Ahịa ise Jesu ọnya kpatara anyị gbakọ etu a maka ihe na ọnya ihe kacha ihe a na-eme na mmemme a kịta na akwamozu a niile ikekwa adọba ihe 6-7 bụ ụmụ 7 anyị ji amalite. Ọ bụrụ na ọbụla na be anyị sị na ọka dọọ ala aka na ntị ka a nọ na mas maka gịnị na Maasị dị Asọ na-ebutu ihe Jesu Kristi mere n'elu obe, downloading the power of Calvary. Onye Maasị dị Asọ bụ Maasị dị Asọ na-ebutu ya mgbe ndị otu anyị nọ na karizim na-asị ọbara ya na-eze kedetunu ọbara ya na-emeghe ọnụ ụzọ ọbara ya na ọbara Jizọs onwe ebe ọ na-eme life ka na Maasị dị Asọ nyapụta na ofu Maasị a karịa izu ji 30 a na-eme ebe niile ofu Maasị ma ha bụrụzie mgbe ndị fada niile nọ ebe a na-aka Maasị a onye ọbụla n'ebe a na-aka ofu Maasị. Praise the Lord. Anaghị arụ ihe kacha mkpa ahụ anya ka ụka ji amalite akwamozu wee na-arịọ anyị ka anyị na-ekpere ndị nwụrụ anwụ ekpere na-ekpere anyị ka ha tụkwasịrị nchekwube na-ekpere anyị ka Chukwu ga-eji meghere ha ọnụ ụzọ. Ya ma eji Maasị a amalite wee na-arịọ ndị ụka na ọrụ n'Igbo biko na-ekpere na ndị nwụrụ anwụ ekpere. Praise the Lord. Ijezie ụka enwere oghere ya eji gbakọ na-ebutu ike Calvary wee were okwu Jesu gwa anyị. Jesu na-agwa ya okwu directly. Mkpụrụ obi ndị ezi omume nọ n'aka dị nwere kedu ndị bụ ezi omume? Anyị na ndị bụ ndị ezi omume, ndị na-eme ihe Chukwu chọrọ, ndị na-eme uche Chukwu, ndị na-eme okwu Chineke isi, ndị na-ebi n'udo na ezinụlọ, ndị gbara mbọ na-atụ Chukwu egwu. O nwere ebe anyị dere ofu ụbọchị ofu fada akwụkwọ egwu Chukwu sị na ihe na-atụ egwu na onye nwụrụ n'ụlọ ezigbote mmadụ onweghị atụ kama nke ya agaghị akpọbụ ihe e mere na nzuzo. Wee n'onwe m anya na ndị nọ n'anya ọbụla ụdị ihu na maka ihe mere na nzuzo ji anyị ote ji Jesu nke mere na ọchịchị na nke mere na nzuzo. Ihe mere na nzuzo ụwa ama onye pụta ọsị anyị mmadụ amaghị na ikere ikpe onye ya n'ukwu na-akpagharị ewuta na oriri sie nọta oriri nsọ achọ aka obi dụọ n'ihu dụọ n'azụ weta ise nso. Praise the Lord. Ọ bụrụ na ihe m na-ekwu so n'onye ka a na-echetere anyị mkpụrụ obi ndị ezi omume ikekwa ọbịakwa na-ekwe asa asị dị nwanụ bụ onye nche mana ebe na-atọkarịcha m n'ebe ahụ nnọkọtasị aga m ebi n'ụlọ nke Chineke biri na ya gịnị nnọkọta ndị omume anya nsị Antoni ị ga-amarụkwa ike ebi ebe ahụ. Ihe na-eche ha bụ mbibi ịla n'iyi. Ndị chi ha na-efere afọ ha ime anya kịta ọtụtụ n'ime onwe onye kama anya onye ga-ewere 10,000 nekịta ya ji egote ihe a ga-eji mee ihe oji egotecha ya ghara ịgbapụrụ ike ọbụgodo 1,000 n'ebe akịta. Whose end is destruction? Eme ya asị ọgbụ emeghị ibe ya ọnụ efu dismiss ewute way for fun
ori bịazie na-aba anyị na ụmị ọkpụkpụ ori a na-akọzi maka the average person nkịta na-ezu ori the average person otu dị Jesu asịkwa ha ndị nwa asị m average person ọ jeziri nne n'onwe gị onye ga-abụ inye ego kịta 5,000 ochie gotere gị ihe 5,000 wee nata chekie ya ebe a ịjụ onwe gị mana ekwe whose end is this o wee si ebe obibi anyị anaghị ka m ji mee ọ recurring decimal ije chigakwa azụ onye biri ndụ na-azọ Chukwu ma ọrụ m Igbo ma fada dị ya ma sista dị ya ma mmadụ onye biri ndụ na-asọ Chukwu ijeruo na complain every Saturday onye ka a na-asị Hear, O Israel, the Lord thy God is one God. You shall love the Lord your God with all because so abịa na-akọ ya emechasịa ya mmụọma kwuchi ọna abịa n'oziọma ezika Jesu Kristi nkwubi okwu ahụ I'm coming from Jesus onye ọbụla na-anya kwesịrị ihe asaa n'anya nwa na eziokwu mmadụ ise kedu ndị amaghị ihe ndị bụ na mpụ ha ndị ejighị mmadụ kedu mmadụ righteousness ndụ ekpere and ndị a niile dị chip anaghị asụ ya asụ mbe na-eme onwe m anya ebe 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 ịgbagara mmadụ ebe ndị na-eme ihe a na-abụ a na-eche ka m bụọ and ụfọdụ ka a na-ayọ nsị kama a ga-edozi ha ma eluigwe ka a ga-ekpe ote dị Jesu amamena m ihe nnekwu nka gwa ndị ezigbo a nwaanyị a ihe o mere ote dị Jesu enyiwe ndị na-emetụ aha nọ ya ebe ote dị Jesu na inezie nwanne anyị nwoke anya amara ha anya ajụ mfada si kedu ihe eji kpọsị n'ọbụ humble man a gentleman nwoke na-aka ụka onye ọzọ nwezi nwaanyị mana nne nwa ya anya bụ Fada Christopher mgbe how simple etu o si ebi ndụ si no wonder a gentleman very respectful nwa nwere nsọpụrụ a bụ fada mana ọ na-asọpụrụ mmadụ nwee nsọpụrụ ọ naghị ekwusi okwu ike dị contented ọ bụghị ọgaranya ọ bụghị ogbe efu ya na nwa ya o ji chụọ aja ya na Chineke wee gbaa ndụ otu dị Jesu ọ ihe fada kwuru maka ya na onye ụka ọ bụrụ ọzọ na-eje ụka anya ka anyị si unu banyere n'ọzọ ka unu so mara ihe na-eme n'obodo unu ma ihe eji ekwu ebu mgbe ahụ onye ọbụla bụ onye ọzọ asị a na-ahapụta ya n'ọnụ so na ihe eji mara ya ịpụta na-eji ọzọ wee na-eme mpụtụ ji hụ na ịda esi na ebe onye ọzọ na-eje ụka sịrị ngwa jee soro nnata ka anyị mara ihe na-eme maka ụnụ abanyeghị na anyị agaghị ama ihe na-eme eji agbụ izu osisi gbube ndị ụka saachukwu ngwa pụbanụ mbọchị ụka jee nụ mebibi ihe sụbakwa ụnụ mmadụ mma onwe ihe ga-eme mana ndị bụ ezigbo mmadụ nọrọ ebe ahụ ehu odue egwu asị mba oche dị Jesu ma mụ nọ na ihe nnukwu ekwucha ọgụ so ihe na-echetara ụnụ bụ na ọnwụ onye ọbụla enweghị ọnwụ ihe Chukwu na-echeta anyị bụ ọnụ ọnọdụ ka ọdọmas geset ya bụ enweghị ọnwụ a na-echetara anyị na o nwekwara ike ịbụ m na o nwekwara ike ịbụ gị mana ofu ihe ka m na-echetara ma m bịa ebe nwere fada ọ bụghị ekekwa ọ bụghị abụ dị ọkwara ọ bụrụ nwatakịrị nwere ihe mee mgbe nchicha fada abụ nọmba 3 na be nne m and nwanne m nwoke tọrọ m bụrụ onye amị ka ekwuo okwu o nwere ihe a bịara ka ekwuo nchọ ikwu ekwuo nke mbụ nsị esi etu a mee esi etu a mee with philosophy anyị na ihe niile maka onye kpatara ọ bụrụ na a hapụrụ ndị fada si etu ndị merechara ụka mee onwe ha bishọp na pope si aka ịmara na onweghị fada ịmara na onweghị ihe ndị fada ama mmenwu mana fada dị free ime ihe ọbụla ị nwere ike isi na ibidoro adoration bishọp si gị mechie imechi ihe ị na-emezi ndị nọ n'onwe ote dị Jesu ọ filosofi nyere anyị aka nnuchede mgbe a na-eje ahụkpe ruo kịta enwebeghị ihe ụka kwuru na ya ka na-enyocha ya ma ama ahụ Chukwu bịa so ọkpezie na be anyị ka ekwuo
when you look and say, shut up, or I will slap you now, say it again. Man, Anthony Jesus. Anthony when they are about go no my or no trouble Nandi. Well, Nandi my father who was I tell you, but I shut up, I deal with you. Shut up. Oh, after I win a party piece. Jana West, my party piece, I will never again. No, never. The chairman of this house, Tukumeko. There's a teacher. Come. I'm a woman. I'm in terms of moral, faith and morals, we are going to have the fact that my father is a no man making him now onye ọbụla ga-eme ihe ma nwoke ma nwaanyị ma okeke ma oke afọ ga-eme ga-ajụ ejesi ka eje jụọ fada ma ha ọkpọ onye ka anyị skịta ya na the theologian of the diocese Monsignor Jerome nọ oji jụọ ya ihe ọ dabara otu dị iche oso so se lelekwana ya na ụmụ obere nwa ndị ezinụlọ ụmụ agbọghọ nọ na ya dị sen oke afọ oke nkwọ nọ na ya dị sen onye ka nsị ka nchetara na fada akụ na chukwukwu ihe afada na ezinụlọ ọkụ igo a leader, the leader in faith and morals. N'ihe gbasara chukwu, n'ihe gbasara adịmasọ, n'ihe gbasara ije eluigwe, and onye ọbụla na-eme ọ na-asọpụrụ the fact of it. Maka chukwu si n'etiti unu kpọlite mmadụ bunite n'ọkwa mee ya ụkọchukwu. Amen. Ekpokọwago. So ụmụnne na Kristi ọnya ka nsi ka nchetara unu. Mụ na gị ekekwe echi niile ọ bụrụ ka a ga-akpọ ma ọ bụrụ nke a ga-akpọ akpọọ gị ma ọ kpọọ m ebee ka ị ga-afụ onwe gị ihe a na-echetara gị ihe niile abụ ihe ị ga-emenwuru onwe gị ị ga-ekpenwu ekpere ị ga-edewewu iwu nke Chukwu. Kedu ihe Chukwu ga-ekpega n'ikpe? Ọ ga-ekpe iruroka okwu ga na omume ga na ihe a hapụrụ ime megidere iwu nke Chukwu. Ihe ndị adịghị n'oge ọkpa nya ka ekwu na Deuteronomy chapter 30 ihe a na-ekwu adịkwaghị n'eluigwe ka ije si emebewe ma ọ n'ime osimiri. It is in your heart, it is in your lips. Ka ayọ Chukwu ka onye nwanne anyị ezumike ebe ka o tinye n'ezinụlọ a nnukwute ofufe na nsọpụrụ Chineke maka ihe ụkọchukwu Chineke kụnyere ya, ka o tinyekwuo ịsọpụrụ ụkọchukwu ahụ na ige ya ntị ma ọ gbajuo dọrọ ma na onye Chukwu denye dịkula n'ezinụlọ, ka o mekwuo ka ndị niile nwe fada n'ezinụlọ ha na-echeta ihe ndị a nka fada na onwe ya na-atọ ezigbote ụkpụrụ n'ezinụlọ be nne mara na Chukwu nyere ya nnukwute ọrụ ka ihe ndị a na-ewewanye anyị anya. Ka Chineke nyekwa anyị ndị na-ebe a ọnwụ na ime onye taa akpọchikwa n'obi gị ị na-ana na-echeta aga m ebi n'ụlọ nke Chineke biri na ya ebe udo dịrị unu. Anyị nwoke na nna anyị bụ David Ezeonyenalu onye hapụrụ anyị ka anyị kpekwuo ekpere maka nzukọ, maka udo n'ime ụwa na maka onwe anyị. Mgbe mkpọrọ gị zaa Chineke onye ezi omume, ele na mmehie m anya n'ihu, onye mere zam. Ele na mmehie m anya n'ihu, onye mere zam. Maka ụka Kristi ka Chukwu nyere ha aka ka ha na-atọ ezi ụkpụrụ na-emepụta n'omume ihe a na-akụzi. Anyị arịọ biko dị nwe n'anyị. Mgbe mkpọrọ gị zaa Chineke onye ezi omume, ele na mmehie m anya n'ihu, onye mere zam. Ele na mmehie m anya n'ihu,
na nke mkpụrụ obi, ka ha ghalakwa iche na Chukwu agbahapụla ha. Anyị arịọ biko dị nwe n'anyị. Ka anyị sonye n'otito nke alaeze gị. Anyị arịọ biko dị nwe n'anyị. Dị nwenụ Chineke anyị, onye okike na onye nzọpụta ihe niile, nụrụ ekpere anyị ma zọpụta nwanne anyị na nna anyị David n'ahụhụ. Nye ya mgbaghara nke ọ chọrọ n'aka gị oge niile. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe anyị.
rịọwanụ ụmụnne m ka aja mụ na nke ụlọ bụ ihe ga-amasị Chineke ji ike niile nara nụ. Di nwenụ biko nara aja anyị na-ehunyere gị maka nwaodibo gị David Ezeonyenalu. Biko nye ya aṅụrị ebighị ebi n'ala ndị dị ndụ. Anyị na-arịọzi ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị n'aṅụrị nke ndị nsọ so na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere m. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi ya bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile dị nwenụ nna dị nsọ. Chineke ji ike niile onye bụ ụwa tụ ụwa sitere na Kristi dị nwe anyị, n'ihi na ya onwe ya bụ otu onye ahụ nabatara ọnwụ ka anyị niile wee ghara ịnwụ. N'ezie ya bụ otu onye ghọrọ ịnwụ ọnwụ ka anyị niile wee dịrị gị ndụ ebighị ebi. N'ihi nke a anyị na-eso otu kwe n'ime ọma were ọṅụ na-eto gị na-asị nsọ n'ikukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mbụ kwetere ka ebinye n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienụ ya ụnụ niile, nke a bụ ahụ m ka a ga-edurunye maka ụnụ. Otu ahụkwa ka o siri mee mgbe o richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ na-ebighị ebi, a ga-agba ya n'ihi ụnụ na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri okwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwere chọta nzukọ gị gbasara n'ụwa niile,
mee ka o zuo oke na ịhụnanya ya na Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Peter na ndị echiri echi niile. Chetakwa nwaodibo gị David Ezeonyenalu onye si n'ụwa akpọrọ ka ọ bịakwute gị, ebe jikọrọ ya na nwa gị n'oyiyi ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnanya dị nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka imela anyị niile ebere, ka a soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile, ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Deus sumet comisso et in ipso, et servo Patri omnipotenti, in unitate Spiritus Sancti, omnis honor et gloria, in omnia saecula saeculorum. Amen. Formality of the musician. Zọpụta anyị, anyị na-arịọ ese mụwa n'ajọ ihe niile, were ebere niile n'oge nke anyị site n'ihe aka ebere gị, ka anyị zọpụta anyị n'ajọ oge niile, anyị were gbara ahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị, n'ihi udo na-edekọ n'uche ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osisi gị wadoro unu mgbe niile. Nyerịta n'ịbụ unu ekele nke udo. Yeah.
rịọ arịrịọ. Di nwenụ, anyị na-arịọ ka oriri nsọ nke anyị natara wetara nwanne anyị ya bụ Nze David Ezeonyenalu ihe na ezumike ebighị ebi, ka ọ kwadozie anyị iso ya keta oke n'otuto nke alaeze gị. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwanne anyị. Ka anyị nọdụ anyị. Ave Maria. Father Richard, my classmate, Lọkanilu, na-ekene gị si ọkada ya situ wee bịawa. A na-ekele nnukwu nna anyị mụ Simon nke mụ na ya bi, ọ nnukwute agadaga ụkọchukwu. Anyị nọ na mma n'ebe anwa. Ọzọ ya daalụ, thank you so much. Onye ka anyị aka maka mmemme nke akwamozu n'ụwa ma ife obibi gasị dị iche iche. Ahịzie alụ. Na ndị fada ndị ọzọ niile mmadụ anọ na dinarị ma ndị agbata obi m fada ema na ndị fada ndị ọzọ biko na-ekele n'ụzọ pụrụ iche kwa azị. Fada gwara anyị okwuchukwu fada Anthony Zuoke daalụ deje. Agaghị m akpọzi fada ndị ọzọ dị iche n'iche ndị otu anyị. Enwekwa fada ọkada ya sisi ọzọ fada Jude na ndị mụ na afọ nọ na mma esi alụ ọrụ. Fada Nwadiana ka mkpokwu ọnụ gị. Fada Chibeze daalụ. Kene ndị sista fada Wanika daalụ nọ ndị Altar Boys. Taa bido ori doziri obodo oche na ọta tupu sista abịazie mezie ya mma dojere ọnụ. Abịara ndị kati enwere katkist chairman nke Ekwulobia Diocese ya gụrụ Free of the Faithful. Anyị na-ekele gị o. Kelekwere m ndị otu gị niile ụnụ amakasị. Kele katiba anyị na ndị be anyị niile n'ebe nọma. Ndị si ebe dị iche iche wee bịa. Tupu m gawa na ndị agha dị iche iche, afọ m ndị amaesi niile n'ọyọ jụrụ ebe nọma. Aya daalụ na o. Ife mere gaghị ọ ga-alụ na mma na amaesi. Ọ nọ na anyị na ọ nọ na-ebi na mma. Na ndị si ebe dị iche iche wee bịa. Ya ama m na echi niile ebe a agaghị aba mmadụ. O nwere ikekwe nwe ndị si ebe ọzọ gasị m apụtacha ndị ọga ndị ikwu na ibe ndị si obodo parishes dị iche iche wee bịa. Na ndị be anyị niile ndị kwaya anyị ekene ọnụ ọ na-azụ azụ eri abalị ole ma ole nwa. So biko agaghị m apụcha mmadụ niile ugbu a maka chi ejiwego ọzọ echi niile. Echi anyị afụzuo onwe anyị na mma. A na-agba mbọ echi n'oge 8 o'clock 10 n'ụlọ ụka. So biko ọ bụrụ na agbasa ama na thank you. Ebe ọtụtụ a ka anyị maalụ 1985 ọ bụ anyị maalụ since 1985 ọ bịara apostolic work mechaa gụba ala wụrụ parish priest. Ọ ga-ajụ odozezie nna m ukwu gị na vika gị o. Ama m obodo na onye m bịagoro m na akpacha ọfụma na nnabata ya niile. In fact ndị be anyị maara na ọ na-eme ọfụma. Ọkwa eziokwu eziokwu. Ọ jisi ike ndị onyonyo daalụ. Ndị ọzọ biko thank you. Ndị ụka onye nwe anyị nọ onye nọ ka Chukwu jike n'ebe eze nọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsịgo na-aba n'udo. Chekwaba
ube nwanne ya gba n'ọsọ ihe ka anyị ji gụba n'egwu ọ bụ ụbọchị ka anyị nọ na mas ama m n'elu ụda oge mgbawụjere mmadụ ete n'okwu ya paradizi wee kọwara onye anyị akụkọ ọ sị na Chineke alawago. Tinye n'aka bụ ya ma ntebụla mpụ ya ma ei nyere aka Madam, siapa madam? Aku nanya bagai nama dike. Aku nanya bagai nama dike. Apa yang anda bayar nahu? Lepas pasang sotinya dan jumpa. Maka nahu maka madire. Adi nahu megaire. Adi nahu megaire nahu. Ada nak candido. Ayo lega tahu. Weba mata. Bukan pada yang muda. Muda tapi namu dinta. Jika nama bigune pena pena cina cinta nama gopangwe. Nebe panapa. Nebe panapa. Nebe panapa. Nebe panapa. Nebe panapa. Everything
Nze David Ezeonyenalu of Akpo Village, Ekwulobia. Today, being the 17th of February 2022, at his compound, as we have come to witness this day, we pray that may his soul rest in perfect peace. Amen. Maria, Jupiter, Gracio, Sewa, and they didn't go to the city for a minute, all the other gods were for Jesus. Onye kwere ekwe anwụghị anwụ, o higura mgbe ọ nụrụ obi ike, ọ ga-ebili na-enweghị ụra ọbụla. Onye kwere ekwe anwụghị anwụ, onye kwere ekwe anwụghị anwụ, mgbe ọ nụrụ obi ike, ọ ga-ebilite.
ga-ebili na-enwe onye kwere ekwe anwụrụ anwụ maọbabiri nwụọ mụrịarara nwụọ doro anya na onye kwere nwere anya ya n'igwe Jizọs ka ị nọ n'ime mbịa ile anyị ile anyị ike n'ọnwụ na ebube iche anya mmiri ọnwa abụghị ọgwụgwụ mkpụrụ aka na-ere ebube adịghị epulite ọnwụ ihe onye kere ndụ ya kere onye si n'ọbụ ya karịrị ọ bụ na onye tara amosu ọ ga-anwụrịrị o nyere ọnwa adịghị n'ụwa n'ụwa ma onye kwere ekwe nwere olileanya agbabiri nwa rịara Adam. Igwe niile gaje n'ụzọ doro anya mana onye kwere Jizọs ka ị nọ n'ime ndị a bụ ile anyị olileanya bụ ite n'ọnwụ na ebube Ibaba n'ime Kraịst
usoro ụlọ anyị na-ekene unu o anyị na-ekene unu deemenụ n'iwu ọrụ ọ ka esi kwuo ka esi eme deemenụ anyị na-ekene unu nwaanyị ọma ahụkwara gị o ahụrụ gị nnọọ ka ị mere ndị Saradin anyị na-ekene unu daalụ anyị na-ekene gị ndewo nwaanyị ọma anyị na-ekene gị anyị na-ekene gị ka anyị mata aha gị Mrs. Ngozi Okafọ Blessed Choice ọ ihe ziri ezi Blessed Choice anyị na-ekenekwe gị ọzọ biko mekene ka anyị mata ihe na-eme n'obi ọnụ batara n'ụbọchị nke taa gị na ndị otu gị yes. Okay. Okay. Yes. Yes. Okay, Rudia. Anyị na-ekene gị dịka o si gbatakwu n'ụbọchị nke taa na ezinụlọ na Ezeonyenalu anyị na-ajụ ịmata kedu okwu nkasi obi okwu one ma one ị na-atụpụrụ ezinụlọ ọ bụna ọ kachasị fada bụ onye na-eni nna ya n'ụbọchị nke taa enweghị nkasi obi na-enyekewele fada ị na-ewe maka onye nwa bụ nna mkpụrụ obi na-agwa anyị na anyị akakwa na ahụ na-ebe akwa karịa maka na Baịbụl si na ya ebe n'akwa dịka ndị na-enweghị olileanya onye nwa bekwa oficha ajisi ike ka n'obi ma ọnwụ otu a ka ọ dị nke ha ka dị mma sef na nna ha nọ n'anọ ama na rụkwa n'otu a ndị enwe ndị nna ha mụrụ ndị otu anyị so ya ka ndị wee na-asị ya na ha jisi ike ọ ihe mere eme ka ọ bụ anyị na-ekene gị Blessed Choice na-atụfughị oge anyị na-ekene gị na-ekene ndị niile gị na ha bịara n'ezinụlọ Ezeonyenalu ịfụ na itinye aka fụ na ihe ekwuru ekwu bụ ihe mere eme anyị na-ekene unu na-asị na ọ ga-adịrị unu na mma dịrị kọmpanị gị na mma dịkwazịrị ezinụlọ gị gụwa na onwe gị na mma n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị daarụrị nne nwaanyị ọma daarụrị nne anyị na-ekene gị ọ ga-adịrị gị na mma Chineke mbụ ọ bụrụ na ị na-eje onye ọbụla ga-anụ ọgụ na atụkwa n'anya anyị kịta Hey. I'm respect what they feel. Easy.
Iku na isotia kama siku siara yange. And family members, como também cara de presente a n'afọ nna na nwa na mmụọ nsọ. Ekele dị Chineke na nna nke onye nwe anyị Jesu Kristi bụ nna nke ebere niile na Chineke nke na-enye nkasi obi niile n'ihi na ọ bụ Chineke nke na-akasi anyị obi na mkpagbu anyị ka anyị were nwee ike ịsara nkasi obi ahụ o nyere anyị kasie ndị ọzọ obi n'ime mkpagbu ọbụla dịrị ha. Ekele dị Chineke na nna nke onye nwe anyị Jesu Kristi. Ọ bụrụ na ịgụnyebe ajọ omume niile onye nwe anyị onye ga-adịrị cheta na mgbaghara adịghị n'aka ka e were tụọ gị egwu azịza. Ana m eche onye nwe anyị mkpụrụ obi m na-atụ anya ya echekwubere m n'okwu ya azịza. Mkpụrụ obi m na-atụ anya oseburu ụwa karịa otu ndị nche abalị si atụ anya ụtụtụ. O Izrel, chere oseburu ụwa n'ihi na n'ahịa ka ebere dị ọhụụ dị. Ọ bụ ya ga-agbapụta Izrel na mmehie niile azịza. Onye nwe anyị nọnyere unu ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị mee ka arịrịọ anyị dị umeala rịọruo gị ntị. Gị onwe gị sịrị ka nwanne anyị na nna anyị David zuru ike na ndokwa. Biko meenụ ka o sonye ugbu a n'otu nke ndị nsọ gị na alaeze eluigwe site na Jesu Kristi onye nwe anyị. David site na ihe oke nna anyị dị asọ Virgin Maria na enyemaka nke ndị nsọ nne ka Chineke ji ike niile gọzie gị dịruo gị na paradaịs n'afọ nna na nwa na mmụọ nsọ. Unu mechie apịtị gaba n'ụlọ ụkwụ. Napain ako ba tayo ba?
ọma niile ngọzi niile o ji were chọọ nwanne anyị na nna anyị mma na ndụ ụwa na olileanya o nwere na ndụ nke na-abịa were kwasị ụra na n'anya Chineke ka o mejupụta ndị niile olileanya ahụ o nwere wee bata na Alaeze n'igwe site na Jesu Kristi bụ onye nwe anyị. Ngwa ka anyị werezi obere oge ihe ndị ọzọ dị anyị mkpa n'ofu n'ofu ka anyị tinyekwuo ha ugbu a. Ụmụnne na-ejikwado onwe anyị nke ọma maka emume ihe obibi ndị a dị nsọ ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta aja anyị gara. Ekwupụta mgbe Chineke ji ike niile na ụmụnne m na-enyere anyị nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme site na mmehie nke kacha ukwuu. Ya ka m ji arịọ ma rịọ ndị ngọzi ndị eji n'ọkụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụmụnne ụlọ rịọrọ m kwụsị n'ụwa Chukwu anyị arịrịọ ka Chineke wee ruo anyị na ndụ ebighị ebi.
ọ rịgoro n'elu ugwu. Mgbe ọ nọdụrụ ala, ndị na-eso ụzọ ya bịakwutere ya. Ọ malitere ịkụziri ha sị, ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasị ha obi. Ngọzi na-adịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ụwa. Ngọzi na-adịrị ndị agụụ ezi omume na-agụ, n'ihi na a ga-enye ha afọ. Ngọzi na-adịrị ndị obi ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi na-adịrị ndị ọcha n'obi, n'ihi na ha ga-ahụ Chineke anya. Ngọzi na-adịrị ndị na-achọ udo, n'ihi na ha ga-agba ha ụmụ nke Chukwu. Ngọzi na-adịrị ndị niile a na-emegbu emegbu n'ihi ịkwụwa aka ọtọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị ụlọ mgbe ndị mmadụ na-akọcha ụlọ, na-emegbu ụlọ, na-ekwukwa ụgwọ asị ọjọọ niile dị iche iche iji megide ụlọ n'ihi ṅụrịa na ọṅụ nwee n'obi